ndị ba ekenekwa m unu ndị ba ihe na-eme no onye si na ihe anara eme ịma na onye ahụ bụ gịnị onye oji osụjọ iju kwukwusi okwu video unu na afọ yes that video ị na-afụ play ekwu unu mana achọrọ m inye unu breakdown of gịnị what really went down. Apụta one day abụ na di na nwunye na-eso okwu according to the story. Ha wee nwee that problem ahụ amara ebe nke nwoke bịa gagawa because mgbe ngacha the video from the man, so the woman weje bulu nwa weje kpọrọ nwa ha mụta weje mee gịnị weje jenie can the security bịa jụbazie ese ịmagu gidi jube ese investigation one thing lead to another ewefu ebe na-elede nwa mgbe ejeje bọọ ya ọ bụ na nwatakịrị anyụọ na ma nshi nyụọ mama amịrị n'ime anini ebe ahụ, which shows that the baby struggled very well tupu ma gịnị tupu ọ nwụọ. Mana mgbe bịa meetie nwaanyị wee bịa ṅụọ iyi ṅụọ enu na ana nwa iyi niile dị n'ụwa si na gịnị mee na the baby nwụrụ anwụ tupu onye ya. Mana ka ndị mmadụ wee na-ajụ asị nwa gị ọ nwụrụ anwụ iwe nie ya onwe ndị ikpokosi na nwa ga-anwụgo. Alice na ama ga-asụ onye nwe nwa asụ onye na-eku nwa olofeso dị nwa gị nwụọ you didn't raise alarm. Ịkpọrọ ndị neighbor, ịkpọrọ ikwu, ịkpọrọ ibe, ịkpọrọ ndị be dị gị nke iji abụ kpọbe gịnị ndị be unu. Next thing mee gịnị eholu nwatakịrị jejeje na ya. So like as I'm talking to you right now, this woman no under serious heavy investigation because na gịnị mee o nwere onye nọ ya mgbe emere ihe a. Mana people are saying no na because na die nwe domestic issue, family issue, out of anger nwaanyị wee mee gịnị wee bulu nwa ọmụ n'afọ o bulu n'afọ 9 months chi ya nwa nwa wee bulu ya mee gịnị wee je ni wee na-ajụzi. So una na-achị ịgwa m kịta na all this evil na-eme kịta nwa na especially na n'ịgba aka ọgbara aka. Ihe m njusi gị na ọgbara aka bụ na afọrọ m reason whereby na reoccurrence of evil a na-eme people agba nkịtị. Those that are supposed to ask questions in the air, what is happening in our land, are the one making supporting the evil naga on. Young men who kwesị ka abịa mali ihe emele chọrọ inye kwesị inye ndụ ha aka are the one making na join otu nzuzo dị ya nga na-ebu egbe na-ebu mma wee na-akpalụ niile ha na-akpa. Wee na-ajụzikwa where is that love ịfụnanya ha eji wee mali ndị Igbo? Because for this woman ime ihe anụnwa nwaanyị afụ nwaanyị anwa afụ nnukwu mmadụ oyi egbonwu. You as a woman kedu iwe ya wegide gị ahụ ya gị na dị gị nwegodo nsogbu a wegide gị to the extent na ihe eje kpọrọ nwa mụrụ amụ wee na ndụ. Ọ dị ọkwa na gịnị mma. I can do it, but I will say na this video because this video, when I saw this video, a lot of things was coming into my mind. So, mamutalo nwa does it mean na the nwa or no bro nke? Does it mean na he discover or na the baby or the man on? Does it mean na nwa muchalo nwa na hospital exchange here? Because a lot of things na made what could have prompted you because as nwa anye bulu nwa na afọ bue nwa bucha ịma the stress gabiga for that 9 months ụfọdụ nke ha na-erichekwa 10 months ịma ihe gabiga ịma what it took you to raise up that baby to the level ọ all of a sudden ise na nwa nwụrụ anwụ oke nwa nwugodo anwụ nwa ejeje nnie ya what happened ke ka all of a sudden obidokwa gbagba tekete n'ime a na gbagide tiri okubie nyocha le ma shenye mama amele ebe ha na ebe ahụ, which is wrong. Nwanya from this video I can categorically say that na nwanya ma ihe melo nwa ya because it's not enough reason for you to have ipota ne nwa without ikpoko ndị mmadụ because they keep asking her onwere onye gwa na nwa anwugo osi olo. So biko no kaba na arụ cool down nenene this video nenelu ya n'isi
Some women are just heartless. How woman go use her own hand bury her own child alive? Like a child that is still breathing. How she will have that mind? Okay. I know information I go just listen to her confession. Then I do get down to vigilante. They have you to get your one. I'm Mula didn't have a problem. Young museum, the DJ is a cake is woman is it? Never got a gazelle. Push your money is one working on one day working. Or back on one is Ada darkness. You're like woman is like a piece of woman, cake is one of the baby one who got fire this night. Whenever I baby, go back here, you are Elicoria. Eba hili dia eba nke unu for ya biko nne ewe niwe ge maje so ebeta de oniri mo we mo na yeso ke ko la ku ida de polo red na skate again have you tried which color white that le can that's good ya bi oza bi si wepota o da ije kwa mala ke oza bi si wepota ai mo ebo si wepota uzo eba side other family ke urugo roto na ta me Abi ma bala guloro. Isu lorun bi ku agafe. Isu lorun. Isu lo kwa eba ha drop oge. Ide fere ba won. Azo ba isu ege fete ba, isu azu ege fete ba won. Ke bi isu ege fete ba ha drop oge. No problem ba. Isu lorun ke bi isu ege fete ba. O je na abia de kan na jo. Ne mi e ko di short. Aworo ma je woro. Mba iku nwa. It's okay, how is this side? Then, gonna we will. No, sorry. But here we will. Oh, now, your husband, the one with problem. Did you one now? Did you get one? Around with a Bacariana, no Bacariana, no man shock, or young round. Young round, no shock. The time one is your. Oh, you know, no sham. You know, sham now, no one I know. Onye ni cha nwan ru shop ebe ahụ maka ilu nwe ọkụma onye nwara nwa na anya ose asị ngo kai for ya ka unu ga ya kita ọ ka iliri ebe anyị for ya kita anyị na di ya akọtabule ebe anyị for ya gwa anyị eziokwu ya na-ewido free onye ka ọrụ na ebe eliri ya boy. So, Kamburu got a resident no pretend Marimara. Okay, look at you, Museum. And the half behind, ready you buy. And the half behind, ready you buy. Never look you on why you might issue from Musa.